ọtụtụ ọgwụ ike a na-ebunata na ejere esi abute ego na-eke ụmụazị be anyị dị ọ na-anaghị utu n'iyi anyị nwa bụ the architect of our problems. Ife na-eme anyị si anyị n'aka mbụ ndị Igbo. Afịa na-ahụ anyị na omenala, afịa na-ahụ anyị n'ụka, afịa na-ahụ anyị n'ife niile a na-eme eme, afịa na-ahụ anyị n'edukeshọn. N'anya anyị ka ụmụazị pịrị akụ na-agba udene, n'anya anyị ka ha na-arụ ana na-epu eze elu. Unu hapụ ije agwọ. I'm my own comment section, you understand? That they read my comment section. I'm now some guys say stop doing crime, stop doing this. Onye mekwere no crime, you understand? Some people that are Asia, and when anything hama, able no be Asia, you understand? Some people they small, my Asia, you understand? And when anything not like able no be, you had to get na me just so to she don't know the number. You understand? Your family jego, just so to do she jego. Yes, Asia blessed many poor Igbo guys. Asia made some families now. Before, Ghana a family who on your plan Europe no. Only in Europe lot where you kitchen window here. But in parents got say the guy are not here. Because I'm not protecting this American and this Europe that time too much. You understand? I'm protecting her too much. But the time Asia be the you understand? You now only Europe, only America got now. Nobody cares about him, you understand? Because on your plan where family now when you know abroad, you understand? Because always shall be there, you understand? Always shall be there, all these things. Before you got when you know Europe, you see America, when America before you know it, before you know it, a lot of way go and see Jacob, but you understand? But always shall be there, you understand? It shall make you poor families, you understand? But to him to you, my brother, other than my women, family, na they had it. But Asia happen to just can't travel. They don't know anything about that country. On bad land, they can have it in any many things. How was it when? So my brother, it didn't a crime or crime. You understand? Mother bacha 18 hours land the Asia. You understand? When anything no problem, you ask my feeble. Yeah, bali akopo to make sure that now the family are regretting of him going out. You understand? 80% of men from home here, Amaha anything about even Amaha Hekun or land and Asia for their first time. But from there, nobody make it wrong yet, they have no joy. You understand? So give one week maybe in with opportunity to gawa UK or gawa Europe. More getting now. Okay, you now feel it that now yes now you understand the the baddest thing in this life. Bro, no the reason like that now. Ebe onye nwetara onwe ya oge she sort onwe ya out, then you understand. If you na cuisine maybe your tana, I just dey see comment. Not now who comment, na chinobim. You understand? Ma wage bro. Hapo. Money rubele gonoko. Iga agota. Onye no elu ama onye no na ala ahụ ga. Money rubele gonoko, you no go understand. You may not na a well conducive place, you understand? Name enjoyment, you understand? Iga agota. Iga agota. Yeah, if you you know understand. But Kachineke goes here you understand. May God bless them. Ụmụnne enene ihe onyonyo a nwanne anyị nwoke emelụ o ji were na-ekwu okwu ịma na upbringing matters a lot. Enwe ife ịma anyị gụrụ na Genesis ebe efe dịka 118 na onye nwaanyị si abịa n'ụwa bịa mụbasịa onye azụ ndụ mụọ 12 onye akwụkwọ nne ya mụọ 14 onye bọtụsa mụọ 8 a na-amụsasị na-aghasa iru ọnụ nga mmadụ eju. Upbringing matters a lot. Foundation of life is necessary. Kwe for character, all character bụ mmadụ. Content of character, moral rectitude, moral etiquette dị very important. Otu nwanne anyị nwoke si wee na-ekwu okwu mgbe na-agbakọ ọ na-asị na ndị na-asịsị emesi na crime si na crime bụ crime, you know, ine n'ife o kwuru doge anya na ọ nọ far from reality. So to him ndị jere esi abute ego na maka na ị nọkwatara my brother enwere ndị na-eri sọsọ ofu efere nne n'ụbọchị mana ha dị against ife ọjọọ. Ọ bụrụzi onye ọnụ na-akọta ife ọjọọ ịfụta ya nọ maka na onye anọkwatara ife ọjọọ bụ ife ọjọọ. Ị na ebe ekwu na serapụ onye ọna ka agbawa mbọ na ndị nọ US na ndị UK na most of them adịghị ekwe emegara ndị mmadụ nọ ndị Asia kpatara eji bụrụ ego na-anata kịta ebute n'ego ahụ so many of you ebute n'ike otu isi wee n'ezie wickedness dị na bai. Ụmụazị ada asọpụziri okenye ahụ enwezi patience, enwerozi boy, enwero ndị ọrụ aka. Ife ọsọ si mee abroad abute ego to you ego bụ ego ọkwa ya. Ọ bụrụ na crime abụrụ crime to you ego bụ ego.
ka ị na-agbakọ mmadụ one pụrụ Eshia, mmadụ one nata, kee maka ndị nwụrụ na ụzọ Libya, kee maka ndị nwụrụ na 4 kilometers to Sahel Desert. Ịfụrụ nwanne anyị nwaanyị kwuru ụbọchị a ma nọọ nsọ nwaanyị ya ka ọ ṅụrụ, sọsọ na akpịrị na-akpụ ya nkụ ka ọ ghara anwụ na nsọ nwaanyị ka ọ lachara. Ụfọdụ na-aṅụ mamịrị. Eso na mgbapụta ndị akwụna n'obodo Libya, ha dị mmadụ 8. Ụfọdụ na ebe a kịta nọrọ ọdị ndụ ọnwụ ka mma. Ụfọdụ akụrụ ha na umeju ha da alụzi ọrụ, kidney na liver. Ụfọdụ na-esizi ozu ha nwụọna mana ha ka dị ndụ na-akpagharị. Ụfọdụ agbagide na akwụna, otu si wee jụọ ndị nke agbapụtara, asị na mgbe ụfọdụ nwoke 20-30 na ofu nwaanyị enyi ya drọs ọ na-aṅụ, ọrịa be ahụ madam ama enyi ya 1 naira, onye nwe tufuo ya na desert. Ife a niile ka ọ ya ba mee mechaa esi na mba anyị ajụ onwe anyị ajụjụ. Ihe apụtasị ọ na-akwuo ya, it will encourage ụmụazị ịba n'ife ọjọọ mọra mmụọ. Nwanne anyị nwoke nke kọkwa maka South Africa, unu nụkwara ya ebe okwu maka ife gbasara South, nke ndị be anyị arrogance ka ha si their flamboyance, mkpọtụ ha na-enye na South. Ekwuona m ya ọtụtụ oge, anyị nwa bụ the architect of our problems. Ife na-eme anyị si anyị n'aka mbụ ndị Igbo, anyị na-amụta gbakarịa ma ịchọ wee ife ọjọọ ma ife ọma. Onwere nke anyị ada anọ na ya wee mee overshadow. Ọ bụrụ ife a ndị obodo a na-agbara ọsọ. Onye Igbo bịara nọ dịka ya sị nọ mmakpọchi intimidation, mana ife ọ na-eyi ebe kwakarị onye nwe ozu, ebe ịzụkarị onye mụ nwa. Ife a mee na South eji achụgharị anyị dịka exhibit all over the world. So Eshia mmadụ one ka egbu na ke maka ndị etinye na akpa kechie suffocate onye ahụ gbagide nnekere wee nwụọ. Ndị na-ekwu eziokwu na-akwu dịka onye nke South Africa na ọ bụrụ na ụfọdụ mma n'otu a ka ife a na-ekwu dị, ha ama bịa. Ọ bụrụ eru a na-edisive ụmụazị na-ejikwa na-ebute ike na-ebute gịnị apụtazi ebe a ha ihe si na-eji ife niile a na-eme bụ iji show off. Ọ ya ka m ji wee jụọ, o nwere ife na-eme anyị n'isi? Eze amụhụ na o ya echi ọzọ chi ọzọ, ọ gbarụ njata n'ụkwụ na aka na-akpagharị. Enwe ndị ugwu na-ebuba ego crude oil ọkwa na dollars. Mmadụ ada anụ mkpọtụ ha, tankị mmiri dị ada enye mkpọtụ. Ọ bụrụ ịnya nkume n'onu ka eji ama ndị na-ata akị. Ọ n'obere mmiri ka nchịkọ na-echi eze. Ọtụtụ fonu na-arịngị enwero kredit, a na-enyegharị mkpọtụ here and there. Ha yes ego moto apọmpọ champagne. Ịnụ ife onye nke South Africa kwu eburu afịa according to unu nwa na-akpọ ya afịa, maka ọtụtụ ọgwụ ike a na-ebunata na ejere Eshia bute ego na-eke ụmụazị be anyị dị. Ọ na-ana yutu n'iyi. Jee na ọtụtụ ụmụnna ka ị nene yutu n'ebe a ka ịfụ ka our future nọ in jeopardy. Ife ndị a na-emetụ gị n'obi, kedu ndị ihe na-anyị nka? Ma ọ bụrụ na ife a ka unu bịa n'ụwa ịrụ ife ọsọ gị na-ebute ntụ, ị chọrọ ịma onye ọ dịka onye na-atụ okwute n'ahịa. N'ọnọdụ anyị tata, ịzụ ụmụ nke ịzụta kedu onye ha ya anụ? Mmadụ nọ mana mmadụ kọrọ. Afịa na-ahụ anyị na anụ di na nwunye, afịa na-ahụ anyị na omenala, afịa na-ahụ anyị na ụka, afịa na-ahụ anyị na politiks, afịa na-ahụ anyị na tradishọn, afịa na-ahụ anyị n'ife niile a na-eme eme, afịa na-ahụ anyị na edukeshọn. N'anya anyị ka ụmụazị pịrị akụ na-agba udere, n'anya anyị ka ha na-arụ ana na-epu eze elu. Okenye ọ nọzikwa ya? Mgbe na-abụ okenye nwata nye okenye ego ọ jụọ ekene ife ọ na-arụ. Kịta abụzi okenye ruo na-etu nwata, na-etu ya afa na-ebu isi, oke afa na-egbu nwa nkịta. Kịta ndị mmụọ enyegoro anyị efe, anyị na-esizi ọnwụ na-akpagharị, bụrụzie ndị nwụrụ anwụ na-aga ije. Ijecha nata ịrụ ụlọ ịsampụlụọ, ego moto ịsampụlụọ, a na-emegharị iko nwụrụ anwụ ke ndị a na-eme intimidate, ke ndị a na-achị impress. Ọtụtụ ndị mama ya ghọtara ife a na-akọ, nke je gbado mbibi na mitin ajụọ ya ife o ji eme, ọ sị na nwa ya si ya wee gotara ya laptọpụ ha ji apị ife ọpịpị. Otu a ka mama si wee kwughepụ ya na mitin. Ọ ghọtara ife a na-akọ? Ọ bụrụ illiterate on their part. Ọ na-adị mma inwetụkwa expose ka ụmụ gị ghara eji n'ụbụrụ gị wee gwọọ ji. Ụbọchị aka ya gbara nwa ya kịta obebe, ọ ya mana onye gori ya laptọpụ o ji ezu ndị ọzọ ori. Ụnụ asị na iji abụrụ zụta ori na ori ha bịa zuo ndị nna nna anyị ka unu na-eji ezukwarụ. So we to you a mụrụ gị bụrụ onye ori eje zụta ife ezuru nna nna gị ha. Ifere mee na anyị ụmụnne m, anyị echuo n'Igbo afọ ka nkụ. Ife emebigo ori Igbo abụrụkwa ife anyị eficha n'ahọ 20.
2 decades. Nye metụke na anyị n'obi. Ndị ọcha na-enwe ụlọ ha adị eji show off. Ndị ugwu na-enwe ụlọ ha adị eji show off. Ndị mmadụ na-ego moto ha adị eji ife ndị enwere ife ọba abroad. Among poverty driven mentality, ụfọdụ goro ana moto mkpọtụ here and there. Kedu onye ị na-eme intimidate? Ọ dịka ya sị na ịtụwara ya na iyi ego moto na ndụ a. Ife ụwa bụ nwayọọ nwayọọ, ọ ndidi bụ ọgwụ ụwa, ndidi bụ ije enu warawara bụrụ ije agwọ. Unu hapụ ije agwọ. Anụ bi n'ọhịa nwere ụlọ, nnụnụ nwere ụlọ, o nwere nest. Ewu na-enwe ụlọ, ahụhụ na-aga n'ala na-eji aja wee kpụọrọ onwe ya ụlọ. So it's a necessity, all fundamental needs of life. Na ị nwere ụlọ enwere big deal dị na ya. Ife ndị a na-eme ngafe ha nwere expiry date, mana onye ka eji oyi otu anyị fụtazie n'otu a ka ọ dị. Flamboyancy a na-enyegharị mkpọtụ, emegheghị anya nke ime mmụọ, ịfụ na ọtụtụ moto na-agba n'iro n'ọbara wụsa anya. Ị na-anụ echo of the voice, biko egbukwana m. Ọtụtụ moto ị na-anụ sound ya. If you can listen beyond human ears, ị nụ the echo of the voice akwa onye a na-ebe tupu egbuo ya. Ọbara nwee voice dịka ọbara Ebel na-ebe akwa na Genesis 4:9. So nwanne m, ka anyị rapụtara na social media, anyị agaghị na-showcase our moral bankruptcy. Ka anyị gba mbọ na-promote moral etiquette and moral rectitude. Nọ ife ọma ka eji amatụ, ejiri ife ọjọọ amatụ. Egechara m ihe onyonyo wute m, ka ọ rabụ na ekpokọnatacha akwụrụ ọtọ kposa maka okwu ọnụ ka eji agbago obi ụmụazị. Okwu ọnụ ka ejikwazi agbazi obi mmadụ onye na-agbazi maka ndị mmebi karị. Agụ ọnụ ndị na-ebute ike, agụ ọnụ ndị je na ha natara, gụọ ndị nọ na nga. Ka anyị ma anyị nọ n'uru ka anyị nọ n'ọghọm. Zisa n'ihe onyonyo aha m brọda Paul Chigbo, onye afọ taa ka afọ ya echi. Ka emesịa nụ.